Let's indeed make a warm on a video and circulating on social media. Which my little understand the mommy joy. But I got the one no Belgium, one woman no Belgium. So one thing lead to another, she started speaking about Ogechi. The video Ogechi no apologize this and that blame Kamen cause so Izuku Webe Paris the West decided to give her back in her own coins. So Mboku Izuku Webe Mboku one video do man matches Izuku we so teswe. We see that another woman has been arrested. 1 hour later, why be me video tibe. Izuku bonka, bokwan cause. The reason why I should me with that thing here is that now. Anyway, some things na kwesero women with grey hair name. And I don't like watching it. And I can't put it here for others to see. Like all the chats from people's platform, but I can't post it here. Because of reason best known to me. I can even go within our age bracket. And then age bracket. I can swim go there. Or him the after. Manoku Bawazikwa nke agadi nwanya kobo no with grey hair. My child is your wife mate. Or this gudi come out yours in them about go down. Oku be careful. So the woman where which I hope is go we decided to call Sakuya again that she should stay her lane. She should leave Ogechi Yaka alone. That's just the genesis of the cry of Izugu yesterday about that video. So Nazana reply Izugu nyakwa Mommy Joy again. Kile nekwa video kana sige kine share na subscribe kwa na channel line. Kode kwan. Bịa ka m tụpenye gị azụ maka na esi m olu wee bịa. Bịa ka m tụpenye gị azụ maka na esi m olu wee bịa. Ịghọtago enwe breaking news taa. Ọhammụ ka ba na amụrụ ọkpọ. Ịghọtago jee gwa ndị ya adịsị ha bịa na Ezugo nwere akụkọ ọ ya akọrọ ha. Ka m gwụ na etu ndị uwe ojii si wee wakpo Mommy Joy bulie wee tukwu onye n'ime ụlọ nga ojezi ebe a jekọwa asịrị maka asịrị gbe ya akụ. Ọhammụ ka ba na amụrụ ọkpọ. Ịghọtago as long as you don't want to leave Oge Nneme alone, as long as you don't want to leave Ogechi Okeke Njake alone, you will not have peace. Ịghọtago nke ebia na Facebook Ezugo Ọhammụ ka ba na amụrụ ọkpọ. Ịghọtago Ọhammụ ka ba na amụrụ ọkpọ ife nwu kpekpe kirikpe nri ndị otu unu. Ịghọtago ife nwu ụwa gaba ntu ebi. Ịghọtara ife nwu ụwa gaba odogwu anya mmiri. Ife nwu ka alụsị ahana aka na abụ ka eji ebuwe. Ịghọtago share this video gwa ndị mmadụ fa bịa. If you can see we make aye, if you can see we make aye ọgbapụta adọsara nya adọsa. I did not even say much. Clearly, none of them can take quarter of what they give out. Is it not clear that none of them can take quarter of what they give out? Yeah, there are so many things, Mommy Joy Ikulu, which I don't really have time to respond to some of those things because now ono maka Ezugo si eme mputa Ikulu mu nke naga. Ịghọtago as for nyanwe say Ezugo reserve energy kumedogo akamase ka akamashi mana we even jiri aga bi nwanye eme. I'm not trying to talk that. So Fife Oji do very difficult munwa respond to some of things Ogu is that near response it will look like I am addressing a whole lot of people. Like okay forget about uncle no we fin jaga bi nwanye eme. A lot of nde bagotanaro na age. Imana gray hair is supposed to be blessing, wisdom. But when you have Ofonye agadi na-eto onwe ya ule achọghị inye onwe ya aka ị na-adresị onye ahụ dịka ya sị na ị na-adresị imirikiti ndị ọzọ isi ha kpakọrọ akpakọ. Ịghọtago
aka m asị ya mfinish broadcast ya kịta ya bịa ka ndụ esịasịa dolie ya dolie ka ukpunata gbere wee pụọ ọkpọtọkọ nke ahụkwọ nke otenye na nlawala amụtago m nwa na-ala amụ mụta nwa a na-ala ala ọgwụ ife a ka anyị bịara ịkọ ya mana onwe ife nji eme onwe ife nji onye ahụ eme clearly they cannot take quarter of what they give out. You know what I go? Clearly they cannot take quarter of what they give out. Even though ye wumpese ndoye mpese tararam omepu ye pata ile na agboka gono. You know what I go? Ile na agboka gono. Eh? Somebody reke nke atọ ile na atọ ka gono. Ezugo iwu nka, ezugo this, ezugo izugo. Nwanyị na nwedo traffic na page for once. Nwanyị na nwe hide traffic na page for once. That is who Ezugo is. You gotta go. That is who Ezugo is. If you can nwanyị si nwe traffic, ozugbo no nele anya, ịmana oge ọbịa na-eme the program. Mmadụ taya no 12, 11, 9, 8. You gotta go. 12 na-emebe. Ọlọkata etu a ozugbo unu nele anya ọ dị ka ndị na-enere ya agbagota na 70, 80 o wee mepụ ya kpata ha dị chetazi ife okwu before arrest gonu Mommy Joy iche ife na-ekwu wasị that broadcast follow Mommy Joy made that broadcast from prison ilasịrị ọfụlọchefụlọtụ ndị mmụọ. The lovers of Ogechi, I thought they said they have released Ogechi. Why is Ogechi still in detention? Where is Ogechi with a family? Eh? Ogechi with a family. With a loving husband. She needs to go back to her husband. She needs to go back to her family. On upload discussion go na on a prison yard. Where else did you see Ogechi to have such kind of discussion with her? If not, maybe people know on a prison. If not, in a prison. Upload prison ha ka ijelu. Nwoke ba na on a prison. E bala mbacho onye go na ya akọ. Achọ nka mụ na obia kọwa ọnụ. Ịghọtago? Achọ nka mụ na obia kọwa ọnụ. Yesterday, Ezugo na ịchọchala obodo oyibo ebe ihe eje. Ọwara African country number 1. Ije African country. Ije ebe a zuo ohi natara Nigeria. N'ihi esi na ego iji asa toilet. O nwere reason nji wee kwu that I will be very, very technical in responding to you. The reason is because number 1, when I want to peer direct to that Onwa Hikulune Nalo, I may be touching on a lot of women in the Nobodo who are genuinely hustling to sustain their family. In what I go, Oduka Yasin and may look down on all of Analo. In what I if even you say no koikwa, Manes you go makusi am over things. Chineke yenye mamala, meju ekwoku. You have to go intentionally. Apashamanya topotayo. I'm a number topotayo. He was a go. And officially, I have taken the title of a jobless man. So, he cannot go jobless man. He was a go. You are in a kakukushi. I have taken the title of a jobless man and the comfortable one for that one. More comfortable than you, non a German, non a Belgian. You cannot even be as half comfortable as I am. I hope you GMON. You want to go? I'm going to get out to the one who say, Nena sa toilet. Nena sa toilet. Ni yesine gigi sa toilet. We kumogo. My dear, I am a business owner in Zambia. Let me even use words. I was a business owner in Zambia. I pay over $600 for rent every month. I pay over $600 for rent every month. Na shop.
It's not a joke. I have 3 to 4 workers in our mall who I pay at least $100 every month. Mommy Joy, when I have a level, I don't want to come and contest anything with you. You are still a job woman. Continue doing that job. God will bless you. Continue to do that job. God will bless you. Ezogo, can you pay Ezugo? Do you even know what you are talking about? Do you know what you are talking about? You don't know what you are talking about. You clearly don't know what you are talking about. Ezogo, I went to Zambia as like a boss and I came back as a boss. We traveled and we came back to Nigeria. You traveled, but you have never been back to Nigeria. For over how many years you have never been back? Is it my fault? Belgium, even Bialo Ogechi no na-emere onwe ya ife ọ na-emere onwe ono si na Ogechi mere nka na Ogechi mere nka na ọnụ ya jọrọ njọ na ọnụ ya na-esi isi na ọ na-akọ ndị mmadụ ọnụ. This has been ifunu na-akọ everywhere, including you. You have made several videos. Go and advise Ogechi. There was even the one you addressed Ezugo direct. I don't need you to call my name before I respond to you, my dear. I don't need you to call my name before I respond to you, because Ogechi did not call your name before you call her out. And the moment you call Ogechi out, you are calling a lot of us out. Very simple. After all, did you not refer to friends of Ogechi? When you were referring to friends of Ogechi, well-wishers of Ogechi, what were you expecting? What were you expecting? Who should be advised to quit social media? Who should be advised to quit social media? A young and vibrant watakere can accept social media for youth. Yeah? Munayo agadi nwa doka every day turn on Facebook na brag emotara nwa nka nwa ụfọdụ anyị nwechalụ nọrọ onwere ife ji eme emekwa mmadụ one nwere nwa bunalụ n'ụzọ ụzọ mụta nwa emekwa mmadụ one ị na brag ịmụtara nwa na ala mụta nke na ala mmadụ ife si n'ọnụ apụta ọkwa nwere n'ụbọchị imere video you refer to my mother. But it's so unfortunate that you refer to a woman. You refer to a woman who you cannot even measure close to Manando Manon. That was just what pained me then. What pained me then was you, Mommy Joy, referring to my mother. Ifediye Ekomadike late. May her soul continue to rest in peace. You referring to her. Huh? You remember away for her, but you refer to her as if na gonna mate, na gonna be a cow kosaga Facebook. You refer to her even na ni ebe ahụ no okakarumma. I wish you knew the woman he make a reference to. I wish you knew her. Okwa nwanyi na apụ dimpa nwanyi kara aka obroko nde dokayo. Enwere time ono. I have time for all of you. Let me tell you, I have time for all of you. Unless none am actually pay attention to you. But for you, Mommy Joy, time and I will always give you that time. Anytime you want. Just your mate. You are still a job woman. Continue to do that job until such a time that God will bless you. Blessing of God that appear by force. Are they daughter? Blessing of God? Clearly, I have to be honest with you. This is the truth. When I am on at the same class or level at all, age is only but a number. We respect you according to the value you hold to the society. In case if you keep talking about age, times 3 times 4 now even the same Kobe daddy at his age. It is because of the value he brings to the society. There are so many younger but people respect her.
There are a lot of people, but people respect them because of the value and they water to the table. You gotta go. You don't just come out and start bragging about age. Else you respect yourself so that people will respect you. But if you don't, every day age, you don't know because you need to old. You should not know because you need to old. You should not know I challenge you today to tell me how need to. Come go need you welcome. Because all the kids they put to Ghana, they pay. How old are you? How old are you, Mommy Joy? I am asking you. How old are you? Each character 5 years. Tom, come on. No one will let Toromato. Each character 5 years. Tom. Or if I'm not to Parker, Matthias Inji, Matthias Mananji almost 6 years or 7 years. Welcome. What put up watching in us? Because J Parker Manamuji almost 5 years ago. Welcome. Yeah. I'm asking you, how old are you? Just because you need to old, you need who? Because you need to old, you need who? What? Onye una guru I'm a joke. How old are you? Okay, Ernest Williams, blocked. Pia, off you go. I will make it. What I want you to carry every day, put on Facebook, now brag about age. Yeah? Because you need because you need no deep, no the motor one, or the go on and walk on if na then I challenge you. Let us know your age. If you come out, you 5 years or a tongue gato self. Man, I can't have people na motor gato. Can't have people na motor gato. Can't happy a later. But even now, later come out, or age you can manually do in a nemania. Don't go mazino on the party. On don't go mazino in their middle part. Or even a nemania. Or even a nemania. I eat good food. I live a good life. That is why you see a young and fresh Ezugo. I don't live a bad life, ugly life. That is why you see this freshness in Afu. It is not by being old. Yeah? I am asking you, let us know. Because for all I know, some of you now put on Facebook, as you go and say, I will chamu no me no ni. For the wounded 5 years, for the wounded 6 years, we talk. Oma do any mono kamuna hawobo. Eh? Oma do any mono ibezim. If you drop one more comment here, I block you. You should have nonsense comment in the page, Mommy Joy. Drop one more comment here, let me block you. Ofeke. Emmanuel grandmother, will you allow your grandmother to come to Facebook and disgrace herself in that manner? Your grandmother, will you allow your grandmother or your mother to be on Facebook be disgrace your way in such a way? As you go stop, she's more like your grandmother. Which grandmother? Mommy Joy, I'm not Mwahakam. Huh? Mommy Joy, I am not Mwahakam. Huh? And I'm a Joy. Mommy Joy or that hole, I challenge her to tell me I will not. Let her tell me I will not. Come on, I will not do if I hold you GTA. I say, no, Motales will go. Eh? Mommy Joy, I'm almost 40 years. I'm almost 40 years. Oh, I'm not 40 years in Mommy Joy. I'm asking you, Mommy Joy, I'm not 40 years. Can I do? Eh? I'm a Joy. Let us understand. Please don't insult a mother. Please don't insult a mother. My one name get ntolo with 6 years. I should not insult a mother. No, decide they are not quite with you. Eh? And I'm a joke. If you on Facebook, now I was on wow. Eh? Because of my guru. Eh? Every day, pota. Eh? Every day, pota. I challenge you, Mommy Joy, to tell me I will need. Come on, 40 years. Tell me how old you are. Every day, I will need a grandmother. Now, the content they have amazing on Facebook. Content they have amazing on Facebook. They educate people. They mentor people.
I had been if you name it. I won't even allow my mother no one on today. What I go? I won't even allow my mother to behave in the way you are behaving on Facebook. I won't allow my mother to behave in the way he's here behaving on Facebook. What I go? I won't allow her. Yeah? I won't allow her. Every day, put on Facebook, Ogechi this, Ogechi that. You are mocking her indirectly, and you are claiming that you don't know what you are doing. You are claiming that you don't know what you are doing. Eh? Ogechi Okeke, allow that woman to rest. Face your business. Face your business. You have a lot on your hands. You have a lot of problems. Now your hand, sort out your problem. Eh? Sort out your problem and leave Ogechi alone. Leave Ogechi alone, Mrs. Advisor that cannot advise herself. You cannot advise yourself, yet you are coming to advise. Good, only a grandmother to see. Good, Ogechi Owobo. And I'm ajuju. Eh? Good, Ogechi Owobo. Jeben the grandmothers no on Facebook. They are impacting lives. Even on Facebook. Say na go no man's na be me go na ekokola ayo man's. Even a woman wey no ebo years na papa. Mo me join to 70 years. Into 70 years can na jo. Let me ask you, into 70 years. Yeah? Into 70 years, let me know. Go na my dad or wobo. Go na my dad or wobo. I want to know. Adam Ajo, go na my dad or wobo. Come where water. My dad is 69. May next year, May 70 years. At 69, going to 70 years. If I'm going grandchildren of grandchildren will come 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. At getting to 70 years, almost 15 grandchildren. Also, has a 7 na university. I'm telling the graduate, no child name, no way name. I want to know you. How old are you? Come and tell me how old every day. Go know your hobo. Go know your hobo. You are not your age. Tell me your age. I want to know your age. Yeah? Tell me your age. Let me know your age. Go na mo wobo. Go na mo wobo. Go na adam ne mo wobo. Mwa. Tell na ma ba go for you. If I dey no mo mother na abotorum. Are you aware na mother na abotorum? Are you aware na mother na abotorum? At almost getting to 70 years, my dad amotana nwa piachikola ahole last year. Yeah? Because I am going to 40 years. Oh dear, this guy GMA content. It's not content go GMA. Yeah? My dear, I am heading to 40 for real. So almost saying mutal to 40 years. Come, let us talk. Every time muna esugo muna ga hobo 90 years old woman. When I respect woman, I just dish to you quarter of what you have been giving Ogechi. I just dish to you quarter of what you have been dishing out to Ogechi. You came out on Facebook and you started crying. Look at the tears of Mommy Joy. Started crying. If not because no one you can or no will go so that can make place you be belong straight. If I know why I don't want to talk. You are lucky, but don't push me to the wall. Don't push me to the wall. You know what I'm on. What I don't do, come on, do in terms of finance. What I don't we work. What I don't do, yeah. What I don't do. Ngwa keta wotan picture 10 years ago. He was 10 years ago keta do kapala. Manike ko today e do balona. Dia urie rice zaka gono. Nkuzi okwe SMS go je shola ogbo. E munu mamu. Konu si adam na at age. I used to think that na Matthias wore agadi moke until the day mana muji ahu ne we to yato. I used to think na agadi moke ko because no do old. Huh? I used to think na agadi moke ko until the day mana muji almost 5 years chalasha ko atoro Matthias ato. I used to think. You
because no do sha old nke do 32 years do 33 years because na ibiri ajọ ndụ nwandu also too much e kaba nke ụsọ ịpụtazie iche na ịwa agadi nwoke ma oyi na-emezi anyị niile ntu anyị iche na anyị nwu maazị all of recent year ka mgbe na mụ tọrọ all of them atọ even our own Okwuluora ndị Igbo Okwuluora how many years birthday Okwuluora celebrate the other day awụnye okenye unless no zo age yezo. How many years birthday Okwuluora celebrate the other day except na that age or fake awụnye okenye atọrọ nyaatọ. A lot of them are na-ekwu ife ezugo ịnwụ nwata 2013 mpụrụ ọrụ oyiwo ịda ahụ onye dem gụrụ ka ị na-emekarịcha special 2013 nhapụrụ obodo a. Yes, o nwere ike 2013 ahụ Mommy Joy di ga-abịa bụ okporo for Nigeria. Ana m ajụ ajụjụ, o nwere ike 2013 ahụ m pụrụ obodo a di ga-abịa bụ okporo n'obodo a. Ị ka nọ na Nigeria. Today everybody can afford to set camera. Na-aba onye ọ na-aba ewu nka ewu this one. You are lucky because I don't want to talk to you. I heard all the things you could. I don't even want to go and start responding to you. You want to go? I don't want to go and start responding to you. I don't want it to look like Munago na Kono. Come on, onye kamado, and onye kamado mano kamado. As they are paying you, as you give it, upon onye amwa onye na-asị onye ọwụ nka. Upon onye amwa onye na-asị onye ọwụ nka. Look at some of you. Look at some of you. Ikekwo mkpọtụ iyi na-enye ịkwado yourself buru akpa baa train na-eje ọrụ nnọrọ n'ọfịs na balance onwe self. What are you telling me? Ị na-ene m anya. Ị na-ene m anya. Ijukwala ese. Ana m ajụ ajụjụ ijukwala ese. Ego ole ka ị na-alụta n'ọrụ ahụ ị na-alụ? Ego ole ka ị na-alụta n'ọrụ ahụ ị na-alụ? Ị na-alụta ego ole? I want to know how much you are making from that job ị na-alụ. Ka m wee malụ. Chenọta ka mụ na ife fụwalụ. Oke ezugo yiri nwata n'anya. Nwurugodu nwata n'anya ife nwoke fugolu. Nwurugodu nwata n'anya ife nwoke fugolu. Ife nwoke fugolu. Because no of ezugo. Because I refuse to descend to the level ebonono. I refuse to descend to that level ebonono. People who don't have principle. Somebody cannot even hold you by your own word. The next minute, don't go get you. You are going to go get you. Can nacho. Apoko. Onye say Jesus. Na kelafe. Eke hit kanona detention. How many times have you people come out to talk about them? Are you not aware? Now these three people who kanona detention. Ogechi's arrest has become more popular. Are you people even aware that Kinsley was arrested? You are not interested in the arrest of Kinsley. Kinsley deserved Renodia. Nigeria was in detention for a year and almost 4 months. You people abodaro whether Nigeria or Lang, because Nigeria have no Igbo. Anamajuga Ajuju. But who need to so much interested in arrest Ogechi? That is how important she is to all of you here. To pretend. Look at how all of you are missing her. You people cannot wait to see Ogechi come online to come and talk. Is that how much you people are missing her? But na pretend. Ogokwa nunu no wa gbala nwanyi. Bonu no nwanyi buamu. Bonu no wo karisia. Ona ase na ase. Look at how Ogechi has been turning all of you. At the mere mention of Ogechi's name, mind you, skip. Who told you that I need to take permission from you before I respond to you, Mommy Joy? Who told you? Onye Baro, who did you write to before you mentioned Ogechi? Did you write a letter and submit it to anybody before you mentioned Ogechi's name? I am asking you. Answer me.
Why do you think I need permission from you before I call your name? A first lady of Nigeria, that I cannot call your name. Onye that I cannot call your name. Her Excellency, I can't call your name. Makane Wogono. Yeah? I saw the day in a Woku, he said, Esigo, my brother, I saw how you responded to me. Thank you for responding to me in that way. At least the reason why I said what I said last time is because if you come for me, I come for you. Or if you come for me, I come for you. But if you go for Ogechi will keep quiet. Go now, you're on the same level. Go now, Ogechi on the same class. They suppose they that Ogechi. The League of Women, Ogechi belong good. The League of Women, Ogechi belong good. Ebe oke na uchu show na no na pota ono na Facebook na akpo afọ Ogechi Okeke njaka ozo ipota kwa bebe akwa even jiwe yalo ebia hard on you because mpuari okwu kiti bebe akwa and those tears of yours na ebe anya no nwere ifo na echetara I don't just want to see you cry again ozo bebe akwa maka anya mmiri arụrụ ana na anọ nso n'anya anya mmiri arụrụ ana ọhụrụ iwan ama ọ na-eje ka ọrụ ọbụ nya n'anya before batala such kind of life n'ebe ọ na-ebe akwa maka Ogechi fake akwa deceiving yourself ifuru Ogechi n'anya ifuru Ogechi n'anya ụmụ oke ibiri ifere aha eme ifuru Ogechi n'anya Ogechi, her husband is this. General award no. Ezu ge mu bo nwa general award bia no Kenya Guinness Book of Record. It go Guinness Book of World Record. Na puru ime mu nwa. General award je emebe Hall of Fame award, general award. Imam mado ne families only not married today because of Ezugo. Can you even manage to carry it? I am asking you. Do you know how many families and how many people that's nice because of Facebook? Can you manage to beat that record? Each and us also in on a Facebook na ba in the Facebook jagaban. Beyond Facebook, you are a nobody. Nobody knows you. Eje no boyu, jueselu, aya jugidese, jubatese na family. Nobody will know you. Even on Facebook, a world jagaban, because now Facebook is a global community where you will stay in one kiosk, make video more than Madonna for on put on Facebook on our Facebook jagaban on na Facebook. They can get award. Oh, na ye nyega award makanim gonwa. Oneka ye Mataya say she 8. At 32, 33, Mataya say she 8. Oneka ye nye. Aye jebute na award hakuna no na ebiye. I ejebuta award hakuna biye ezugi nwebe responsibility mgbe ịmụ ọrụ nwa mgbe imelu nka ime video mecha video ịnakwu nwunye m ji erigo n'elu bedi ma nakwu bịa kpọrọ ya erigo n'elu bedi na bịa ka ịkpọrọ ya ọkwa ifu nwunye m anya ga na-apụsịta ka anya ọkpụrụ bịa ka ịkpọrọ ya mmecha video bịa kpọrọ ya ma woji dewere mu nni ebe enye dewe na nni o ezuga ya eri nni nya bulu ọnụ ịdụ lucky. You are lucky if not because of one thing. Eleven gabada itinye ngumwu. I am only responding to you because of Ogechi. Let me tell you, if not because of Ogechi, if not because you made that video a response to okay, Ogechi. What is it that I cannot do because of Oge? If not because of Oge, that is why I'm responding to you in the first place. Mana onwelu ko kawo wunu ni ife do robo chakara kata etie ngummo ibekwa ka isi ekwe e maka isi ebe e maka isi ebe ibezimo oke Mathias do ko 32 o do ko either 32 or 33 years ko melu unless is no oga ka na atu agwachakwa na ngo unless no oga ka fa na atu because it's possible but I don't know why somebody will be lying about their age. Kevin na-akpọdo age ndị mmadụ. Kevin na-akpọdo age ndị mmadụ. Onye na-aṅụ ajọ nkwụ na onye na-ebi ajọ ndụ.
ọkwa ị na-anọ na mme vidio ife ebe nkọt bido fruit kọt banana kọt ifa kọt chife niile welu fruit salad na-eri that time ị na-eri fruit salad ya o nwere onye nọ na bar na-aṅụ nkwụ na-aṅụ kaikai kedu ka health bụ na ya esi wee wute something kedu ka how young go na onye ahụ ya adụ ya esi wee wute something. I'm asking you, look at you, you are at home now relaxing. Onye ahụ nwere ike na ọsọ nwe aha masị mmadụ aṅụ na mmanya mana o nwere ndị na-abuse ye etu ahụ isi abuse ye ka o yesi tell on your health. O wee wuzie ndị na-akpọ ọgwụ ike ọ sị na mgbawa mkpụrụ mmiri gbachaa mkpụrụ mmiri onye gwara n'ọsọ nwoke na-agba mkpụrụ mmiri eme ọ na ụmụ nwaanyị na-agba mkpụrụ mmiri these days. Ime ọ na ụmụ nwaanyị na-agba mkpụrụ mmiri these days iche na ọsọ nwere ọnụ mmekọrọ ọnụ mana mma gwachasịa ife nchọrọ ịgba ọkwa ịfụrụ ọnụ ịfụ ka m si ha hawa ihe ana m akọghị ọnụ ha m akọghị ọnụ mana mma asachasịcha ife niile nchọrọ ịsago leave Ogechi alone. Achieve that the level of success Ogechi achieve before you start to think about Ogechi. Ịlọfụlụ Ogechi ọ wụrụ kịta nọ $1,000 ka enidiri iji wee bel Ogechi ihe weta nwe ọwụrụgodu na nwere 100,000 ego igwe ihe ekwe nweta 1,000 ka e wee bel Ogechi. If you cannot do that, you don't wish her well, you don't like her, you want her to suffer, you have always wished her suffering. Let us assume that your prayer actually worked for her. Why are you coming now to trying to shed crocodile tears? That is the highest level of shamelessness, shamefulness. Oye pụta ọgba kamera Ogechi na-enye zoom n'ime content because na like Ebuka Obi itinye Ebuka Obi owuwe itinye Ogechi owuwe Saga George ife nkwuru uwe ife okwuru ife onye kpọrọ nkụta ka ọ ya asa ife onye kpọrọ nkụta ka ọ ya asa. Yes, ọ sị na ọdụ 32 ya dụ 32 ọ sị na ọdụ 33 ka m na-ada adreesị as. In fact, mụ na ya nọdụ ebe ekere ife oburu m ụzọ wuru lai. Now, stop. I have just told you, stop looking at people's faces. Stop looking at people's faces. Matthias can actually be 33 years. Yes. Matthias can actually be 33 years. Yes. Oge m bidolu my car wash na Matero. Onwe one of my worker a na-akpọ Shenshe ifu ye enwe ndị na-enye other workers instruction ana m akwa iwu ugwu na-respect ye achọghị m ka ọ bụrụ na m gwara ya okwu ọjọọ. Even Syria, my manager then, I told Syria, no, only for Cheche Melu, let me handle him myself. He said to an name, one day, Mona Hawe Nolo, na Alankata, Makam Potapa, Isurunya, Nsia, shop bata, Nsuluka Hanolo, Nola, Nuno, car wash yard to leave my house. My house is built in Zambia, Donazwe. What I go? Before my poor mpụta no ele han no chakwa bata nkwụsịkwa mụ na ha nọrọ na-akpa nkata. It was a payday akwụchago m ụgwọ ọnwa mụ na ha nọrọ na-akpa nkata mgbe sie mgbe oge m na-ekwu okwu o nwere ebe m kwuwere okwu ụmụ ọrụ nwe m nwa ma gbuo wee sị m boss, but how old do you think that Cheshe is? Say, what are you telling me? That Cheshe should be heading to 40 years or so. I said, what? Cheshe said, boss, no. I am 24 years. Nkoja. You said Cheshe, into 24 years. I said, yes. I said, I am 24 years. Nkoja. When we know this guy to 24 years actually. Yeah? What are you telling me? When they say, no, I'm going to. Even now, pure, all these people can be 32, 33. Either out a geological moment of truth, I will not talk about Kiwe man, even now, with you. It's an age, I will go to Madonna, 50, natural 40 years. Your dad or that hole, Kiwe man, if age, your mom will go that hole. And I'm a Jew, your mom will go or that hole. Can you go there? Eh?
Time to go there. My mom won in 2013 at the age of 38 years. At the age of 38 years, na 2013. From 2013 to now, it's 13 years. When you add it to 38 years, my mom will still be 30, 40, 30, 40, then it is 3, or 51 years. She will still be 51 years. Now, no matter now, my dad will still make 70 years. And I said, Matthias, I hold it. Matthias, I have 33 years. Who told you I have 33 years? Go one by your dad and your mom, or that who can not Joe, Matthias, you do 40 years or 50 years. Or that who in your way out to do it, said, happen and the one to the maputa, in a beer jondo, bitches a child jondo. If you know what to get to work a by that year, 70 years this year, man. On a start a motor in a Lagos, Yalo motor a buno, on a chapuno start a motor in our Lagos. Korea Jondo. Even my uncle, Ketor Madu, to my dad, do 80 years or 82 years called Nanya motor, see Lagos, but I'm never seen Newina Lagos. Or what a one the also, a bond the wobo, a nanike, a bond the wobo, a nanike. What we have, we use in the Nabundo Ham Obo. And Abundo Obo. Monique, very young man, Kamataya, so he's a very young man. Very young man. Very young man, can now na very young man, Kunyaho. In that way, Jane pictures also 7 years ago, 10 years ago. You know, pictures 7 years ago. If you call the Kamuke, if you call the Kamweka, is that not the same Matthias you are talking about? But I don't know, Bidozili with Anoito. Only Bidozili with Anoito. Or Tioyaza, or Dokagono, or Doko Omegeva. Run away from Ogechi. On Aye, Sinego Ogechi no poor. What's a hollow? Your people have always wished Ogechi bad. But Nigeria, I have to wonder. Can even your concern? If not for anything, you should be celebrating. Stop asking. You should be praying when the shoti. Or shoti kono na pozi upon maturity. Nde chinua shebe. Wole showing canonimono basta ezugo maturity or shoti. They got to go. So, keri iya de pelele. Kenche furi makugechi ko a forgotten chapter. At least your gold queen is now on Facebook. You should start enjoying that show. But if all they made is so boring, you may not like a certain part of Ogechi, and nobody can claim no love for everything about you. No love if any about you. More things as an upper. I love everything about you. Nobody can love everything about you. Always something about you now get you upset. Yeah? Okay. Oga claiming to say I'm 60 years, but Matthias is looking older than me, which is true. Yeah? Which is true. Because Aloko claiming that I go on a live video fear. Matthias is looking older than him, and he is 60 years. So Matthias was 70. Yeah? Or to 70. Yeah? Ajondo habirebi na ọgwụ ike ụfọdụ kpọrọ akpọ.
Ogechi. It be perfect. Even bedi ya ị nọ ị na-agbaghị dị ntị. Ị daghị agbaghị dị ntị. Nwunye ya na-awaghị agba. Mana Ogechi wu problem ị nwere n'ụwa niile a. Ogechi wu problem ị nwere. Ogechi je ha nga nsogbu niile ana. Ogechi je ha nga dị ga-etidewe gị ife. Ogechi je ha nga nwunye ya ebido isiri iwu nri. Abi Ogechi je ha nga inwe promotion n'ọlụ ahụ ị na-alụ ife esidewere gị ike. Ọ ife na-achọ ịgwa m. Ogechi je ha nga nwa ya ahụ na-ezu ohi akwụsị izu ohi. Ogechi je ha nga nwa nwaanyị ya na-efegharị n'iro akwụsị ifegharị n'iro. You have a whole lot of problem. Every time emechi akwụkwọ nwa gị agba last bata, you should devote your time trying to teach that child. Ị bụrụ Ogechi n'isi every day. Ogechi onye karị nwa. Ogechi is a career working in America, earning living. Ngoma as a woman bụ case Ogechi n'isi. Ụdị iwe bido na business. Ị nwere ọrụ ị na-alụ. Are you not a housewife? Are you not a housewife? But you are comfortable sitting down, dragging a woman who is making a living for herself. You are busy dragging her. Ike dukuno. Ọ na-eme nne energy ụfọdụ n'ime unu nwere misplaced priority. Confirm. Hey, if na mistake 5,000 ka m chọrọ isendere mmadụ wee chi iji maka Mommy Joy wee sendere mmadụ 50,000. Ọ na mme mistake ya. Inye home ego ahụ mụ na ya achịpụta ọkpa na-abụ na Facebook a. Ọ na nwa mee mistake ya. O wee wụ na refund on 45,000 mụ na ya aka eti ọkpa na 50,000. Grandmother ezugoje chọrọ ọgbọgwụ. Ezugoje chọrọ ọgbọgwụ. Ọ na-afịọ. Ezugo you don't have job. Ezugo ị na-eti mkpu. Ụmụkwara ndị mmetiri mkpu bụ ndị mmetinyere mkpu aka hụ ngụ mma. N'elu Mommy Joy ịda asị m send account number nke otiri 200,000. Ịlụta 200,000 taa. Ihe eji tiri 200,000. 200,000 asị ndị ahụ nwanne egwu. 200,000 asị ndị ahụ nwanne egwu. But we send the area in the bone in a village. I think they need it more than me. They need it more than me. I don't need it. You wanna go? I don't need it. Nah. I don't need it. Imagine I carry on. Mommy Joy International. Imagine I carry on. Oh, no, this blue app. You gotta go. We go nowhere. I ain't no here for all of you. All of you know Ogechi. Ogechi, so all of you are American accent call. I ain't no here for all of you. Ono unde nwela call. Madogo ona. Ono for akwa ezugo life. It's in office ya. Imoponu more than 50 people na attended to CEO. The youngest CEOs enwelu. Mana ifo akwa aka okuru ala mo ofonye delu 1,000 for 50 people. E lasha po so sin office ya agbapo. You go touch 1,000, we go data. Onye ọ na-awụ ọkarịsịa na Facebook. Ị na-echi ezugo warning. Look at you, ị na-echi ezugo warning. Go see if official letter. Go see your official letter ideje n'Ogechi. Before you be the address here, you leave your whole family problem, a whole bunch of it. Even nke mmadụ n'isi. Ụdị problem Ogechi nọ na dialogue, it will swallow you. Nobody will even hear about your story. Nobody will even na ngụnwe ije buru mata Ogechi n'isi na ọdụ ka mgbe a federal government arrest na emefiele. Ije buru mata emefiele n'isi. Ko na emefiele wofu. Emefiele ụbọchị kọtụ ndị saa na okulu abịa. Ujebe nkeru wụrụ na ngụ ya na ekuni kọtụ ma ya ejerughị ikpe. Ezugo Ogechi.
Oji obodo anything kalero. Oji American passport. World power. Oji kalero. Go na yo wofu. Mogola akụkụ nwe size. Abada nwere onye ọ na-ekwesị. Abada nwere onye ọ na-ekwesị. Ogechi. Irigo nni. Ogoro GLE. A na-ele over 100 million na Nigeria. Ogoye. Na agba ya na America. Like this empire no. Okay, this empire golu nke. Ogolo 2023 or 2024 moto. No car loan. No, eje na loan na akwụzi. Je na rie n'obodo ahụ nọ. Ọ ha go. Je na rie n'obodo ahụ nọ. Ọ si de okwu wivonu na ekwu. Talk is cheap. Facebook is the best equalizer. Na Facebook everybody dey equal. Mmadụ yara ya na ọyị na Facebook na-aka $1 ọnụ. Ọ dịka onye ọkada anọrọ ha n'ilo onye ọ na-adị equal. Iburu moto a na-ele 50 million gafeta ebe onye ọkada na onye ọkada sị buru nonsense ya si ebe a pụọ ife rubbish o bụ wee na-akpa ya n'ilo. Ọ machine o bukwa higher purchase ka ọ na-anya yo. That when I look at that settings, I see Facebook community the same thing. Every ụtụcha na mgbere ma nke nne ziri ozi ya ji ese efere na ebe ahụ ọ na-asa efere na-ede comment. Ma nke na-ere senior wayek na ebe ọ na-ede senior wayek na drop comment. Ma nke jere ishu pọmpụ jere ebe o jere ichute mmiri na pọmpụ na reply na drop comment ebe ọ na-aka ọnụ. Ma nke die ji okwu kwugo n'ụtụtụ die kụcha ya ọ mabata na comment section ebe na-edochie nọ ọ na-aba. All these things are fake things we see on Facebook. They are what we see on Facebook. People who, when they see you, that is why you suddenly may have bamba na Facebook, but just have real life. They will shut up and make sure no, the reality will be done on them immediately. I'm on Facebook, Ghana, that this is reality. Happen no Ogechi Okeke. Happen no Ogechi Okeke. No way for Ogechi Melono. Mommy Joy, leave Ogechi alone. You are very jealous. Thank you very much, Judas Bone. Very jealous. In a robe shoulder. In a robe shoulder with a woman that is 100 times better than you. You are pitying Dr. Ugochukwu. I'm on condition. You are pitying Dr. Ugochukwu. No more. You don't know what it means to stay away from children. Nwoke n'obodo oyiwo bata Nigeria since over 10 years. No one, you debe na Nigeria na chigo obodo oyiwo enapụtebe nwunye ị ka nọ na-agwa Ogechi you need to go back to your husband and children. Ke last ngo nwa nọ na nga na takwuru family. Since iji wee gbacha nkwụ last 7 years ebe bata go bịa fụ nwunye yet nọ na nga. Ana m ajụrụ ajụjụ. Ka ọ na-efe m na-ekwu onye ememe. Much respect to those people. That is why in Jibu na na-ekwu for the fana too sensitive because o nwere a lot of ụmụnne anyị not in this condition. But ọdụọla amụ mma ọkpọdị si n'ala. They are struggling n'obodo fano. Na-achọ ka ha make ends meet so that they can go back home and take care of their family. But much respect to them. But I am making reference to ndị nọ n'ime fa. Ndị na-ate na social media adị ekwugheri. That is why I have even failed to address Mommy Joy saying on a toilet. Because now man know a lot of women now yo if I can legitimately we earn their living, we not sustain their family. So just keta cover you on a toilet. What it means is that man may be little or for do munna in alo no will sustain their family. Have you seen? If you start putting other of our brothers who are hustling outside on a spotlight. On the spotlight. But they have only facing this problem. It is a problem. Even outside. I know what it means for somebody. I know what it means for somebody. A lot of people who outside that battle in 10 years' time. Believe me, at me me fa and when they will forget you. And when they will forget calamity ala wotu. I can't know you. My name will nde owa akwụkwọ ọjị.
They genuinely want to go back home, but things are followable in places. Ụfọdụ wụrụ na ha ji akwụkwọ, but fejiri ego. There are so many circumstances nwere ike ime na nwoke ya ejebe ije 5, 6, 7 years or bataboe, and we know because na ibi outside Nigeria you will understand, especially ibi n'obodo ebe inweta akwụkwọ na awụ wahala, you will understand exactly what I am saying. That is why I always say much respect and apology to our men and women outside Nigeria who are hustling, trying to make ends meet. But ụfọdụ n'ime family ofeke, I will tell you your sin by your face, which is you will have more to worry about than to worry about Ogechi. Can you think Sweden, for instance, now do bothered with Ogechi coming back to Nigeria and staying for 7, 8 months? Ticket to Nigeria. They are Nigeria. All these things are realities of life, which I am telling you. Wadamu ticket to Nigeria. You see, that is how you end up criticizing and fighting those you should be learning from. Look at you as a woman, you are a virtuous woman. Man, I'm gonna dig a behavior. Ogechi won't cut ala. Mayana Dr. Gochku nuna mano. Nyana Dr. Gochku milk and butter. Nyana Dr. Gochku be a woman. So go na here, who should be a role model as a mother? Let us be honest. Ana majoga ajuju. Nguma, you are a virtuous woman. You are in wabalawani. Man, I'm gonna dig a behavior. Gonna ndebe dig a behavior. Ogechi wula jomani. Wono gono. But when na dig a behavior, dig a beyond the reasonable doubt, I can now comfortably confirm to you that Dr. Ogechi Okeke Now you know why I tell you this. So you should pray that God should give you a man like Dr. Gochku. Pray. All one na DNA be of woman. I say na nwunye etiri na bottle. Or na DNA use or na DNA ayo. Meanwhile, ha na ebi n'udo. Mana nke ya na DNA eti okpose no be wise. Every day blue pastor n'anya. But we will go to Rokowa shooting over phone, 2 days or yanata, 3 days or yanata, or but at the 5th day or 6th day. That is the level of problem in Wilnaka. But you come to Facebook to come and face Ogechi. Yeah? You come to Facebook to come and face Ogechi. Yeah? Without the kind of husband Ogechi without, it will be a blessing to you. Or blow a lot of home why you do. Fortunate enough to get the kind of husband like so you may condemn her, but you cannot condemn the kind of husband that God give her. Only because of you, of Chaskaro, there is nothing you people have never wished her. You have wished her marriage to crash. You have wished her to rot in jail. You have wished her to do whatever thing. You have even wished in bed. If they found it translate it, in fact, it transferred hatred out to Mama here, transfer here to Mpe. He going to pity on his late dad. He qualify the whole family, damage here. Who are you? Go to kill a make a chat. So you know now a disaster. A black sheep of the family. He will a black sheep of the family. If they meet no mona, ntamu juvenile. Obiakwana. You see? Uno ya de ku maka mmadụ mana ayi ku maka ngo mark azuka. Aha owolo ụfọdụ n'ime unu nwe Facebook. Ene perara mu na deactivate ya account why. E watago? You gotta go.
You may not like what we are doing on Facebook here, but one day you will like us. Just like in Kenona comment section, may beketa. I mean, in Kenona inbox, may beketa. I like given name, but all along, as you go to jobless, when I call, go on, Ekumaka, Ebukobi, go on, Ekumaka, Gono, on Ekumakonia. Get a Chogo can bruma taunisi. Get a Chogo can get involved, Nifa Basa home. I appreciate even name. You don't know what we are doing. What we are doing here on Facebook is standing up for people who are being oppressed. We stand up for people who are truly cyberbullied like Ogechi and not those who are claiming victim. Onye can do a palace of justice until the day you will come out openly to confess the multiple sins you have committed against Ogechi. You will not have peace. That is why somebody like me came out on Facebook. Only for also Facebook page by me go new bolone. You other go. As my word I don't monetized. Every single kuna Facebook ever. And I'm a good when monetized. So that you know. You other go. So you know. So you know. You may not like what we are doing because no one like you. But one day you will want me to mention the name of the person you like. You want to go? You will want me to mention the name of the person you like. One day you will even want me to go to your own case. I will remind you. I have the kind of energies that if I go through my comment section one after the other. That's how come you caution that guy. Take notice of comment na page Mommy Joy. Even every day ham live the lady or bata. I'm very active na page Mommy Joy. Yes, you go this, yes, you go that, yes, you go this, yes, you go that. I take notice of your comment and I see you. I know you. That is how much time made devoted to if I name. As for you do productive, don't worry. But someone I offer knows I am only do productive. On our Facebook, can I do productive? On our Facebook, can I do productive? Upon analysis, no, my web banana. But say, ya but Nigeria, I have been now Marifine, the Karacha, Marifio to the bone. Marin and the bone or catch it up in a hand when one look out. Go up or Capasioniaka, Onyeka. Onyeka, na chief, or Madiana. Okay, I open one day and I in Kumucho, Onyeka, Unyeba, Unyeka. Biara then gossip. Wine, Unyeka. Emo Onyeka. Onyeka, one for man. A woman going, what they are now in Gabionisha. But Mamma, Unya Sereneta will be fat. In fact, I am Mazigido. Okay, I'm off ya. Owana go mother, not Gunya. Donya, I go there -1. Oh, but say, but I am on a wabia close to your house. Say, don't I not chase you? I say, oh, you go there, you give me now. Okay, if you're on the zone, if you oh, now reality can ammonia. Or community gamma honey, Omona gamma honey, family gamma honey, if on Facebook, then I'm a Galadima. Abatano Bogu, John Mother 5 on you, ammonia. Eh? After na Facebook, I'm not back. If nobody yourself, I draw that name or second Emeka, okay. Onyenka. Oh, the kind of people I name fugitives. But I know we should name. You should not go Malu do fell. Eh? The man I got Maladu Hofele. No, you take a call. The man Naga Maladu Hofele, ni take Shanon, KJ Kike. It is by your workings. It is by your workings. Happen no Geshiaka. Only for Geshimelon. Some of you who disaster to your family members. Yeah? Money will go to that who Geshi. Yeah?
Disaster came to your family members because of your presence na bedihu. Onwere onye bedihu ye kweje nuru di n'obodo ebe si wenota ye again because nature no nwanyi niile n'ebe ahụ na-eme ka because of etu isi akpa agba. Onwere nwanyi Enugu steeti ye kwenota di n'ụmụnna unu because na ha chere ụmụ nwoke niile nọ na family unu na-eme ka isi eme. In the child problem niile instead of you to work on your bad behavior, you are looking for Ogechi. Yeah, correct. Ogechi tabi no meji. Ogechi. On afio. Even when she's no more talking, her silence is still biting you hard. She's no more talking, but her silence is still saying something. Eh? Ona chosiri ibu ebu, ona chosiri ko nwa. Oya nwusiri na anwu. Eh? Mmadụ adị ekwuzi okwu for how long? Still. Eh? Eti ebo mụlamụ. Amụ ahụ na amụ na ahụ ntụ. Etikwa na ebo okay, akwụkwa na unu obele akwa. Ikwuwekwa na odeba. Keri ife ịchọrọ from her. Now she's no more talking. Every day by day, you are eating yourself up. You wish she can talk so that you can hear her. But you also don't want her to talk. Yeah? Yaga ge ya chacha. Yeah? Chakwa na acha, ejo ne ya acha. Jakwa na aga, ejo ne ya aga. Yeah? Ogechi unu ye chefuzie. Meluwezie nu ife dolo no. Unu se nu etigo ebo o suppose re. Ogechi no na prison. He is to no na prison because your conscience is not in prison. You are still not free. You sleep and wake up every day. Fear of the unknown because you don't know what is going to happen next. Is she going to come out? Or Nana America? You are still in prison with her. That is why in the same Mommy Joy has been arrested. Ogechi arrested you. It is Ogechi or rather who put you in prison. You are going to remain in prison with Ogechi. If she is in prison, you are going to remain there with her because your conscience can be pricking every day. Our brothers in the lovers of Ogechi, those people who are well wishers of Ogechi, I thought they have granted Ogechi bail. Why is it Kotuma? Court clerk. Mommy Joy, court clerk. Ono no mari ifezo na afia anaku asịrị ịmakwa na asịrị ka ị na-akụ agwazie onye na-akụ asịrị ikwuo maka age ịnọ na nga emeghe arrest and ịnọ na nga and ya nọgido na nga until the day you will decide to free yourself. It is you alone that will free yourself. All of you none a prison Ogechi Tilon. You will be free the day you decide to say no, let this go. This burden is not even, what is even my business? Or oboso on ejuru onwe ya ajụjụ say, but of a true, what is even my business? You want to go? Ejuru onwe ya ajụjụ say, can you feel my business? Can you feel Ogechi eji ahụ ntụm? Eh? You want to go? Can you feel Ogechi eji ahụ ntụm? Why is this lady tormenting me? I need freedom from this lady. What is it that I have done that this lady is tormenting me? Yeah? Even though I have not made this lady one-on-one, even though I have not spoken one-on-one with this lady, but why is she tormenting me? Why am I living in bondage for her sake? Why does it look like I am so much unhappy each time I come to Facebook? No, enough is enough. God, please, free me from this captive. I want to be free from the captivity of Ogechi. I want my conscience to be free from the bondage of Ogechi. Ogechi, I reject you today. Be on your own. Let me be on my own. Today, I claim my life from you. I claim my happiness from you. You will no longer torment me from today's henceforth. You will be on yourself. I will be on my own. Ogechi, I reject every spirit of tormenting. You can no longer torment me. I claim my happiness. I claim my joy back. I claim my life back. Oh God the Father, that day you will be free.
You are in prison. You are in prison. Onemaro. You are in prison. Prison iji aka utinye onwe iwu because of bitterness. Nke Ogechi bala ọkwa mmadụ tirie na nke Ijere bala ọkwa mmadụ tirie na and if you have your way, you will not even allow that person to put you there. Nke itinye onwe iwu nke nọ na ewu nke iji aka utinye onwe iwu. You sleep Ogechi, you eat Ogechi, you wake up it's Ogechi. O mere ogono. Ndị mmadụ deserve ide ebuli Ogechi. Ogechi anyị ekwu okwu. Ogechi will make sure. Even while she's silent, we are still not happy. Even when she's talking, you are still not happy. Even when she's free, you are still not happy. Even when she's not free, you are still not happy. Yeah? Even mgbe agwala unu nọ na-ebe akwa na prison, instead of you to be celebrating, you are busy calling Ezugo. You people have abandoned Ogechi. Ogechi is there. Ogechi is crying. They say she's crying. Oh. Ọ bụrụ single onye achọrọ ka nwa aṅụrị. Ọ bụrụ single the same person chọrọ ka ọ na-ebe akwa oge ọbụla. Lekwana ka ọ na-ebe akwa. You are still not happy that she is crying. I thought you should now be celebrating that she is crying. Celebrate that she's crying. Because na nwunye who do worse than Ogechi ishu ona enuno. Ishu mbohe. Deal do worse than Ogechi ishu ge. Nwa nwoke na nwa nwaanyị ahụ do worse than Ogechi. What have you been able to done to them? He reject go ha. He shoot go ha na street. The other go shoot go ha na street. Ana m ajụ ajụjụ. If you roll Ogechi a bad woman, ịnụta a bad woman, ịma na ịnụta bad woman. Ụfọdụ n'ime unu nụta worst of all women. Ụfọdụ n'ime unu ụmụ nwaanyị nụtara worst of all men. But you live with them, they are your darling and your sweetheart. Unu tie ọkpọ n'ụtụtụ, unu eme love n'ezie, unu akụkọ mmadụ anya n'abalị, unu arụ ebi ọma n'ụtụtụ, unu na-ama na-eji onwe unu na-ebiri onwe unu ndụ. Mana ya aka kwepụ Ogechi. Ụfọdụ abịa na skuul ebe nwa ya na-agụ, nwa ya awụ disaster nyere ụmụ akwụkwọ ndị ọzọ. Abịa n'ogbe, onye nụ ka akpọla afọ abụọ nwa ya, obi ya amapụ, obi ekolopịa. Onye jecha afịa ọ na-agba ka ọ gbanakwa anụ n'obi fo omiti ya bọyị nwa ya wụrụ terọ nyere ndị ogbe, wụrụ terọ nyere agbata obi, wụrụ terọ nyere agbata obi. Imechi ọnụ ịnọrọ abụọ ya, nwa m anwụra ire ekpere nwa Chineke tọrọ nwa m irijeti bụ onye ishupụ bụ ha n'ilo ihandi be over to ndị polisi. Ụfọdụ nwa ya uwe ekperima onye ori ọ gafee ife efuo terọ nke risti ka ọnwụ agbata obi na-eze ya eze and ịma oje skuulu achụge skuulu bi achụge skuulu si achụge ịka na skim ka ije tinye na skuulu dị irijet bụ oyo ịgbabokwa rijet monkey no fine but mama like am mana ịkọndem go Ogechi nwa onye suppose zero. Let us even assume that Ogechi would devil etu isi reject go to devil nke go na nọ n'unu ka na ndị niile a na-esu obi ọhụ mmadụ mụrụ ha, ụmụ nwaanyị niile na-agba akwụna ọhụ mmadụ mụrụ ha, ndị niile a na-eme wukọp ọhụ mmadụ mụrụ ha, ndị a na-akụ asịrị na saloon ọhụ mmadụ mụrụ ha, ndị a na-atọ ntọ ọkwari mmadụ mụrụ ha, ụmụ nwaanyị a na-eti di ha ife ọkwari mmadụ ka ha wụ, ụmụ nwoke a na-eti nwunye ya ife ọkwari mmadụ ka ha wụ, ọhụ mmadụ ka ha wụ. I reject shago danger ahụ go na nọ n'unu. You reject shago danger ahụ be big staring at you. Otu aka nwata nwaanyị mana since over 9 years nye na di eji wee nọ na di hey network but we are back. You wanna go? Kedu ife m na-ekwu kịta agbara ụgharị? Gwa m ofe ife m na-ekwu gbara ụgharị na ife netwọk mere ebe a nwa gị so n'ife a na-eme ịmachakwu ị na-ahapụ mana ya eweta Ogechi ka egbuo, jide na Ogechi ka egbuo, wụta na Ogechi ka egbuo. Igbugo nke gụ na ịnọ n'ụlọ. Ana m ajụ
igbugo nke go na ya nọ n'ụlọ ka ndị niile a na-eme ajọ ife ụfọdụ ọwụrụ nna gị ụfọdụ ọwụrụ nne gị ụfọdụ ọwụ your uncle irijet chago ha igbuchago ha anyị eji gbuo Ogechi ndị ụchụ ọ na-afụ bụ ụdị ife ọnụ ka na-amụ amụ ụnụ ka na-amụ amụ ịnọrọ na iwe ezigbo mmadụ ọkarụ nụta ezigbo di iwe ezigbo mmadụ ọkarụ chọta ezigbo ọrụ iwe ezigbo mmadụ ọkarụ na-ebi a good life iwe ezigbo mmadụ ọkarụ nwee ife niile mmadụ ya ada ekpe ekpere n'ụwa iwe ezigbo mmadụ ọkarụ nwee sympathizers ka nwee people like ya ọ na ifere erubeghị oge ya nakpuo go in for God's sake ka mmadụ n'ife ebe ị na-ekwukwo n'ihe etiri ya ka ya nọkwa mmadụ asị oge I love you o gosipụrụ na you can only hate her but there are people who love her ịnọkwa ebe a na-ede she will rot in jail mmadụ na ọ na-ekwu aka oge I miss you ọkwa ifugo ọhụrụ ka ọ dụchara ikwu ọ dụghọrọ gị ntagharị ikwu ị na ebe a na-ekwu na ịkpọrọ ya asị mmadụ nọrọkwa ebe a na-asị n'ụlọ ofuru ya ị na ebe a na-ekwu na ọ ya apụta another person nọrọkwa na-ekwu ka ọ pụta nlele kọmentị dị ebe a kịta kọmentị dị ebe a kịta is almost 300 comments nwere ike ndị na-eye about ebe 30 or 40 or 50 nwere ike na-ekwu ajọ ife about ebe 200 and ha na-ekwu ezigbo ife o gosipụrụ na this is time for you to put yourself in shame so Ogechi onye Igbo nọ na detention ijele werukwanụ nke a mụrụ akọ na ọnwụrụ ọya ekwe jiri emụrụ akọ onye emụrụ akọ I wish they were running a program like this for you when you are in detention. I wish na ha si etu akwụghị afa mgbe na detention. We are practically reminding them about you. Have they forgotten Nigeria? Have they forgotten Nigeria? But here they are every blessed day and time they are calling on Ogechi, calling on people who love Ogechi. Go and release Ogechi. Go and release Ogechi. They forgot about you. Ajua ha sị na enemies of ndị Igbo. Eputakwa decide kwa ka inyere ha aka na-epush their agenda nke ahụ a na-asị okenye ya pụọ n'anwụ onye maka ya na chesi wepụta anya kwube I wish na ha meru quarter of evil lovers of Ogechi merie. There is no way you and me know Ijele I'm talking to you now me and you knows that they wepụ Showore and the Yoruba nke ga ekpumego ewepụ mmadụ ndị Yoruba na-abụọ nke ga-ekpomego ka ya ka ahụ history ndị na-asị anyị lovers of Ogechi ime ife ebe ọnwụ na-emerụ quarter of ife mere Ogechi you won't even be there for a long time not at all you don't need to be there for a long time that is the fact and that is the reality. That is the fact and that is the reality. So face different problems na-achọ ka ịma na ya afọ gị eji wee kwụ ụgwọ hospital bill nwa gị ịnọkwa ebe ahụ nọrọ ebe a na-aka Ogechi ọnụ na-atụ ikere Ogechi okwu inehodo ụmụ nwaanyị ma ndị ajadu okpokọnyọrọ n'Enugu steeti isi ọdụ ka ime ụmụ ajadu ahụ anya ka ime ndị ahụ okpokọnyọrọ mee ha na-amụ skills isi ọdụ ka ime ha anya inechalụ ndị ahụ anya onye na-alụ ụdị ọrụ amala ha obi gaghị ịnọrọ na-asịnyere ọtụọ in jail ọrụ ọtụọ in jail ka the fate of ndị niile a n'ebe a wụrụgụnụ. What do you want their fate to become? Because na akọrị ọnụ ọkọ gwalụ wee jụọ sịrị why don't we preach against ịkọ ọnụ? Because ọ wụrụ na nke akọrọ na ọdụ mma
Do you deserve her? That has always been my message. But you want me to be sentimental. At the time of Ebuka, in the comment section, na Ebuka Obionu, I cover them back on a mapota. It only blame also quite good out. If you will confirm if you have woman in my heart, you will. It should also put a workage well one either. Or if each in on a comment section, na Ebuka Obionu, a good for them back a mapota. Only blame you mad. In or not cover them back on. Na call Matthias Aka. No, na cover them back on. I call Matthias a mapota. It will mad. If it will mad. Emmanuel and Matthias deserve a corner. Back deserve it. It will be a deserve it. And that is what we keep telling. Even those adorers. The mapota. Eh? I'm a capota from nowhere. But you know, there, your spiritual father now talk down on another person's spiritual father. You don't want to say anything. If you roll on your deserve it, a blue to be an kege mapata, a colon, can even a colon. If evangelism could be deserves to be humiliated, if evangelism could be deserves to be talked down, your Lord as personal savior deserve quite the same thing. He will only be free from that the day you wake up and say, there is no need for this. Let us respect each other. We only deserve to be humiliated. Nobody deserves to be bullied. The day you wake up to that reality, that will be the day I adore on Facebook. Na the day I know, na I onye mbaka wo. Ka wo na pocket go ko. Amamo onyo, ana amamonye ebuka wo. So all na akọwara m onye ọwụ mụ na akọwara onye ebuka wo because e ma onye ebuka wo e ma onye ebuka wo mo onye ebuka obi wo e ma ho mana na ajụ mma ma onye mbaka wo ka ọ anụrụ m onye ọwụ ka nkọrọ onye ebuka obi wo mgbe anyị kọchara onwe anya ya furizim kpatara ya iju we respect ebuka obi respect the fire mbaka mutual case closed although difficult. Maintaining peace is not difficult except those who are not preachers of peace. Have more every day. As you want to bring Ogo to Igboland, you and the Joa. Oh no, shall you go back to Ogo na Igboland? Can they go work? Oh, here you can. Yeah. Why can't you go and caution those people who are putting up that action? When the reaction comes, if you do back, yeah, yeah. When the reaction comes, if you do back, then the broadcaster can na arrest Mommy Joy, tear a prison up Tabamba. And every day, Ogechi, Gwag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 w
Or not, imagine how Ogechi will feel. Imagine how Ogechi will feel. That is how some of them came after Zoro bitters. For how long? I'm a cut of Zoro bitters. So we fought for Zoro bitters. But the moment people make a gumbolo mataya say na couple, ha maputa zubo. As you go, why you just talk down on business so you also obviously Zoro bitters will charity business called way. So him my charity now supposedly they protect image business mother. Yeah, man, I put that Zoro bitters cut up. It wasn't no effort to mother. It wasn't no brainchild. It wasn't no mother conceive with that idea. The man no only we be humiliate. Yeah, when you don't go on, then time on time. Is how even sign on. Mona chimu sign on here. You got to go. Frank is only what I'm going to do. Man, Massa Gianono. She talks say you dey impotent. But I'm going to do. Ma we point for one day one. Ka inene magwa Gianono. Aman na mo satara ye. Aman na mo satara ye. Because we gwa mi fokuru ejoro na true. We sa no ye. We se wo pota nwunye ru mo we boy mu nwanne wu anyi ka inene ma na eziokwu. I'm going to answer and you need to happy about it. Over why you will come to Passapo more. Go wait. Frank is, are you here? Are you here? Are you here?
asịrị ngụ kpọọ ịmụ nwunye ewu ma ọ bụ kpọọ ịmụ nwanne ewu nwaanyị ọha n'ife a na-aza n'ọnụ na ịnọkọta isi mmadụ they talk say you are impotent. Is it true? The only way mmesi wee saghị ya ọrụ na ọ nwere ịkpọ ịmụ nwunye ewu ma ọ nwanne ewu nwaanyị ọ nwanne ewu nwaanyị ma ọ nwunye ewu ya abịazi saghị ya nyezi ya abịa sị ezugo is impotent or he is not. Am I communicating? Am I talking to somebody here? Frank Eze kpọta nwunye ewu ma nwanne ewu nwaanyị atụrụ. Onye riju bụ ha afọ pụta na Facebook na-ewe amụsụ ọnụ na-eji agbagolo Ogechi ọnụ na-eji agbagolo Ogechi ọ hapụrụ America since over 7 months n'enu ịlọvụlụ Ogechi ọ hapụrụ America since over 7 months nwanne elder brother wụpụrụ since over 10 years ifuge go na ya ọ na-ekwudu na phone na go na ya na-ekwudu na phone n'inwe hope na ọ ya anata ọkwa ịka bụ ịka picture ya ka iji eji adoration Enugu everyday ọkwa picture nwanne m nwoke ahụ pụrụ since over 11 years ka iji eji adoration Enugu ọkwa nya James Emuchi jikwa m egwu iji ọnụ m egwu iji hom egwu ịghọta ga adụ mbada da mbad ọsọ onye amahọ andelo adụ mbada da mbad dụba dị mbada mba ọ na ọdụ gị veri na amụ mejọ ọ ma na ọhụm ka ọ na-agba veri na ahụ ị na-akọ ezugowu tipa bụ aja ịkụ aka na ikpekirikpe onwe nke ị na-akọ ịghọtago dibịa pụ aja oke ọ sịrị why you run from Cambodia but treat me to be there why you never go Abuja you dey fear nna ọha Cambodia o Zambia o akpajugo m ego na Zambia mbataba ọkwọ akpajuo ego mkpaba na Zambia since 2013 akpajugo is this not evidence of good living akpajuo na ego na ịghọtago ife mmadụ na ji ahapụ unu apụ ọrụ iwu iru ebe a akpajuo ego ịnatara nụnụ ị na-eze invest wa home ịghọtago so kpere ebe a na-ekpere ka ị nata goduru if n'obodo ahụ ị nọ kpere ekpere ka ị nata akpajuo must go home ịghọtago akpajuo must go home kedu ife ka nọkwa ebe ahụ eme when I know that I can comfortably stay home ịghọtago onye ahụ ife dị ebe ahụ Frank Eze ka ị ka reply nke asị edo jukwa ọzọ maka mma ada asaghị ya ịghọtago ofeke dụkarị mma ada asaghị ya why you never go Abuja you dey fear arrest dekwa another one ka nsa gị atụrụ mụ ebu n'ogbe aka nwa gbata tiketi nata Nigeria from ebe ahụ ị nọ gbaa tiketi bata Nigeria gbago tiketi bata agbago tiketi nata gbago tiketi bata atụrụ ndị fake account and ụnụ atazi na-ekwusi a replies na mmadụ na fake account ahụ mmadụ na operate let us assume that na Frank Eze ahụ ji park nna asa ya ọkwanye nye ka nna asa so you are not replying to fake account you are replying to the person who is operating that fake account. You are replying to the person who is operating that fake account. So, ịgwa ya ọnụ gị ntị ka eji anụ ife efukwuru ntị ka eji anụ ife onye ahụ ma na-esago ife dịdere ese ụmụ ekuke ma ọ jụọ mana mụ ụwa azụ anụ ụka na ife niile ahụ ị na-akọ ọnụ nwoke ị na-agbanụ ezugo ndị niile ahụ na-eshi ọkụ and afụrụ ha gụrụ ha ọnụ they are only about 8 people onye decha kọmentị degharịkwa ma ofu onye na operator akaụntụ na-abụ onye decha kọmentị degharịkwa 8 people or 9 people they kept on commenting ndị ọzọ na-ege ege they are deceiving you. The truth they must tell you is that no ọkwa ezugo ka a na-agba ezugo ka ị na-agba ana ezugo ka ị na-agba
ịghọtago ife efula saịnụrụ nya saịnụ kwado akwado wee pụta ịghọtago kwadokwa akwado ọhụgwọ ezigbo obere nkwado nkwado nna akwụkwọ nnukwu nkwado ihe chere nke obere ọkwụ obere nkwado ka nna agwa ife a n'ọdụ ka kọl ịma ịtụ a ife na-esi ebuka obi ha si wee za kọl ife a na-eme n'ọdụ ka kọl ịghọtago ụdịde I will carry your matter that day ka ya nọ wee mana ife ahụ kọl ịghọtago oge ọwụ na ana-akpụ ofu onye do you know what they did to this woman during the time of Palace of Justice? Kedu ife wụ crime ya even deri nwe amama emepere page maka even deri nwe amama kele onye commit go the highest atrocity na Nigeria. Ana m ajụ ajụjụ emepe Palace of Justice where group of adults ranging from how many comes together to blackmail one person. Ọnọdụ Lucky na mmadụ na enwebughị page then ọ na menwugo page then yeah, within 1 week I will dislodge the whole Palace of Justice onye ọ na-anakpu. Unu take advantage na a lot of people anọrọ na Facebook then wee wolie wee gbuo image a woman ọnwụ na oge isi abụrụ a strong woman doke unu aka chukwu n'elu onye nke Abuja Eze Gold oji gold eme ọgọ ife fọrọ ya idewekwu ọkpa etu a idewe ọkpa ka nwanza ma ọ ka nchịkọ ife fọrọ ya idewe ọkpa ka nwanza ma nchịkọ n'elu onye na-ekwu okwu na ọrụ na ọhịa ife agwara ya na nwere ike na je nwụọ ọta apịapịa nwụọ ma ụdị ya nwere ike chụọ ya na look at how insensitive some people can be. Look at how insensitive some people can be. You are thinking about yourself. Have you thought about how Ogechi survived constant bullying for over 7 years? Have you thought about how she survived activities in the Palace of Justice? Have you asked yourself how she managed to, supposing no get to say, no, I cannot take it anymore, or what appear then? Konife marry them, order enough. What if Nadia, because of constant, if any na happen here, we show you know. That is how selfish you people can be. You want to go? I haven't taken serious because I'm unknown when you go on show you make a boutique. But I want to show you make a shop without the accessories. Weird. He will have to get you when I advertise the shop where can achieve me because I can't see anything though motivating in always showing shoes, handbag, and the whatever thing without even saying anything. What are you saying? Can't see anything though there. When anything on floor there. But I'm make it. Emwekwo no nya okwema Palace of Justice ya to make a probe all the activities in there. Eba ka ha no we ohuru no ho no Ogechi wu a strong woman. Eba ka na chalanya we say no Ogechi wu a strong woman. Amolo nwanyi ya survive mu fo Ogechi survive. PP nwere ike ikolopo nwere ike la akatola wonde ye kweteta. If you are not well, natural things so you keep on happy. Or if you melie, Ogechi no na foot today. We follow turn into. Yes, on turn into that. She was on Facebook early days. Nemeno we for nemeno we ono gangia up. So no Palace of Justice that you people have not been able to get any justice. Palace of Justice. Onye can do so okay for Ken. I go for Ken. It's sure I say it in a podcast. I said in a podcast. On a home make eziokwu a, ị ka emecha kwuo ya. Ị ka emecha kwuo ya. Ha okwu m ihe kwuo eziokwu a, ị ka emecha kwuo eziokwu. Constant bullying na Facebook. Unu merie continuously for over how many months? Onwuho. Ọpụtazie kịta onye ọkpọ na afa what of ọhụrụ na mụ nwụrụ na mụ decided end ya
on a dimuji weshum on a gunume. Is that what if I balago? Eh? If I balago, Ogechi a monster today. Into that monster. You guys should know better. Open not turn her into that. How was she able to cope with bullying over years? Only too soft cannot even be a quarter of what people did to her. You guys seem to have forgotten. Eh? You seem to have forgotten so fast. God, may God forgive you, Ken. May God forgive you. Onye putazeto na-ekwu Ogechi this or this. You want us to forget where all these things started from? Who is going to forget? You want us to forget where all these things started from? You have forgotten so fast. Do you want us to start playing Biko ship pilot, Biko Anamayola, only with documentaries? Because I did not follow them, but I know I later started hearing things. And once in a while, now I want you to Facebook page, every single thing that happened in Palace of Justice. Post it so that people will see what these guys did to Ogechi. Open it so that people will see how these guys wanted to bury Ogechi because Ogechi is strong. What she did was she looked for something available means possible just to be strong, to get strong in order to match them strength to strength. Fast forward to Ogechi you have today. You should have her to contend with. It is your product, contend or not. And unfortunately, you people will not have peace until the day issues that, okay, I've decided to give her peace. Man, I only decided, Ogechi mega charity organization. Ibe emepechakwalata ata na-arụ ọnụ ya. Ikwu okwu nke Matthias asịrị onye yọrọgo bịa merụ Matthias ọtịtị. Ikwu okwu nke very dark man asịrị onye yọrọgo. Onye yọrọgo bịa merụ very dark man ọtịtị ọwụ ego. Ikwu okwu nke Ogechi mapụta. The pioneer mama, the ogapatapata of them all. Onye so we introduce Ifa ha na-eme today. She deserves an award for that. Emaho. She deserves an award for that. In a melum life. I'm not happening on also. I'm being a come. Oh, Makana. The train high, I na pare mad. You want to go? On a train like I na pare mad. Again go so na bani. Ange chago so na bani. Epa kweshi bewa kwa. Imakisi adebe. Imakisi adebe. Idebe. Aquaruana. Aquagadi. Aquaruana. Crocodile tears. Imakwa no infinity. Yeah. But say I made it around in Ogechi akwa. I was so ifele on him. I'm on my car wash. Na first start even na saboto. Ifele na him. I felt so ashamed that day seeing you displaying such kind of tricks that doesn't work anymore. Kefuzini na eji hoyo mgbagalo ewe grant Ogechi there. We ya fukwe very soon. Mgbagala ahụ na-achọ ka ayọ unu ya ewori ejesi ofe unu were ejesi ofe na eribe if they even stop her then from appearing on Blue app, then we started DMing her to come online before she appeared again. You see, Stella Marisa Maka, thank you very much. That lady do strong.
That is why I have chosen to match my energy with hers. It wasn't a decision taken because naturally they please anybody, not even okay. I decided on that decision because I don't care. I don't care. I don't care. What I need is to match my strength and energy with hers. That is what she needs. The other go. Very strong woman. Arrest go there. No, now suppress they finally. Because they young bagalo. Thank God, not very intelligent. To know that now the moment when you're gonna add on a mabido set away for the trap, you better run. You better run. You better run. Then I call one maybe good Ogechi or well, Ukura gonna have the Miller Kobo or Ogechi. Only who I can know will look to Ukura Kobo. Lay Ukura Kobo. Look at Onye Ukura. If you can come on live to use your page to spread lies against Ukura, what is it that you cannot do? Mommy Joy, somebody do Ukura and Igbo. Eku jato ho. Epota. No na Facebook page. You now to gaba Ukura and Igbo. Eh? You were coming after if you no cholo unu bury Ukura and do way she bury Ogechi. Okay, if you no cholo. Igbo na emo onwe ha. Ọkwa ifuru Igbo afọ ajọka Igbo na-eme onwe ha. Problem of an Igbo man is an Igbo man, and problem of an Igbo woman is an Igbo woman. Eshe mana nke a nkwuru ọwụ eziokwu ka ọwa asị chebe yọl iwe bendebe edochie mara na problem of an Igbo woman is a fellow Igbo woman. Ije bendebe ọbasị mara na the problem of every man is a fellow Igbo man. Even while you bendebe doshie a malo na the problem of a woman is a fellow woman. Ije bendebe obas. A man a problem of a man, of an Igbo man, is a fellow Igbo man. Okay, hate you. Parame loko na hamma no se ba hwa make. And it make nonsense. That is why they want church to go, so that they can do evil with boldness, without any conscience, without anything appealing to their conscience. That is why they have decided to fight the only thing that is remaining to bring our conscience back. The only thing that is remaining that makes us to have a sober reflection. They wanted to go against the remaining thing, and dignity, and they started heading to make sure they destroy Christianity. How we really are no matter. How we ban no matter. When I God will not allow it to happen. Can if we see you Mommy Joy na poor. Half of family Ogechi. You never wish them well. You don't love them. You hate them. Now poor. It is grace is no way. Don't wish Ogechi well. Don't stop even pretending. That pretense before they win you. We know that is where you belong. But to come in to play on the emotion and the intelligence of people, I will not allow you to do that. Perhaps only in the video I will not even say anything. But my anger will trying to play on intelligence of the likes of us. And that is what Palace of Justice did. And a lot of you keep doing that. A lot of you keep doing that. If I see you celebrating Ogechi on attention, I will not say anything. If I see you celebrating Ogechi on, I will not say anything. But seeing you coming to pretend a snake in a green grass, I will smoke you out of that green grass, and then we go get I did not even push you too hard for you to Balencia. Go say you push you too hard. Push you too hard. Ihe Ogechi waiting condition.
ị na-esepụrụ di Ogechi ịya akpọ Miriam Justice gbe biko hapụ this woman ya naba o meziri apology o mee ha apology biko gbaghara ya ka ọ nakwu die na onye mere amalugo ịya agwa ya attach a condition of apology to it. Because PJ Fashion Control put na page m na esi m isi put na page m na ma like it. This is the first time this woman is commenting on my nafu pay attention put na page m na esi m isi because I don't even want to reply to you. You are the last person I want to see. Hey, fearful and able to pursue me. Hey, this is disgusting. This is disgusting. Hey, this is a turn off. This is a turn off. Even when you're the remember. Hey, fear. Hey, oh my God. Hey, why didn't you ever comment to this woman? Hey, why didn't you ever comment to this woman? Why? You can't can you not comment? No man no can say what a bad day to somebody. Can you comment? Must you comment? Must you comment? No, let it even this the move on your lady baba. Must you call? Why can't you just wash? You can't wash like menu. You hey, Chineke ekwukwu n'ife ọjọọ. Afụsigo m anya. PJ Fashion bịara comment na page m ebe yi page saga ebe a wee ba na ekwu okwu ndị isi dị mma you don't deserve to be here. Ebe oyiri ebe a na-eke ọtọ nwa nta akwụkwọ m ememe ada m ememe ike ime na-adụrọ m achọdụ m imeme Bia comment a total turn off. Let me forget about you. Hanchari ne unde na no so Ogechi Okeke. Nde mana Ogechi a vicious woman. A vicious woman. I for Ogechi. E what I go. A vicious woman. I for Ogechi. Maybe ndam. Ogechi is a vicious woman. What I go. The need to remain man or a fake account or not a fake account. Whether a fake account or not a fake account. What I go. I don't mind. Whether no a fake account or not a fake account, I don't care. What I go, I don't care. Happen to Ogechi ka no ile onwe. Face you no life on. What I go. Na afa go wala bi won ife mmada ya afo na mgbede na abani ya na have a nice time with Mommy Joy. Chilling with Mommy Joy and how many others and 67 others. Chilling with Mommy Joy and 67 others. Akpa afọ ekwensu ị na-ediri ịma no deri ekwensu before i rebuke oye. Whether no fake ekwensu and the real ekwensu deserve to rebuke oye. Bad evil and good evil. You rebuke them. You know kata nne no ebe a na-aṅụ mmanya na deri nwa mama fima ahụ
ọkọchị ọsọfịa ọfụrụderi before ha wee chọrọ ụzọ ha esi m escape ha anụ ha na deri bịalụ chọrọ ụzọ ha esi m escape so whether na fake deri or real deri ịnụ ha deri oke n'ọsọ mgbere n'ọsọ ịghara ya agbacha n'ọsọ wee chọpụta n'ọrị fake deri bịalụ so whether na ezigbo ekwensu aja ekwensu you rebuke the devil the moment you hear about the devil maka his thought is of evil and not of good. Go. So you rebuke it immediately. And I say only come here, I say I will never buy. And I say mba no you na kwa ye the chiegu sagegu ejonwo gwegu ejonwo gwegu kan na gwa ejonwo gwegu so whether na ejiegu sagegu ka dore rebuke it immediately. Emechazi shọpụta na-egwu ka a na-egwu si onye ahụ mana ejikwana ebe agwụ egwu ụbọchị ọzọ ọ karị ihe etu a eve ọ na ọpụọ na ọmụmụ chụrụ ya kịta ọpụgo ụnọ na-achụ Ogechi nyere a simple correction in a hard way instead of you to learn na kpuo n'ime ụlọ ịjụ na ịjụ ị na-esu igbugharị na ignorant a correction onyerugo instead of you to accept that correction nakpo you dey swim on ignorance and answer what I done eshi niile nwa gị nwaanyị mee ife a imelu ịdụ happy share up ya akụpụ ya my God n'anya nya kụọ mmụọ ahụ kụna ya ebe mmụọ ahụ si wee bịa ịghọtago no Bible sịrị ya nọ na mmehie ka amara ya wee bara anyị ụba o wee sị no shall we continue to live in sin that grace may abound ọmụ kwuru ya akwụkwọ nsọ mụ na ya na-agụ kwuru ya ya nọ na mmehie ka amara bara anyị ụba. How can you continue to live in sin and you expect grace? Oifunu na-eme ọ bụ onye ọ na ka nchọkọ na kọmentị na page biko pray my page approve for anybody ịda kọmentị na my page ụgwọ m nke mmadụ iburukwa padlock pụte na page n'abalị ka m ghara ịlahụ ụlọ abalị mụ nwa ahụ eji ụlọ abalị egwu ka m ghara ịlahụ ụlọ abalị agwụmatụ rate nonsense ahụ ka m ghara iwe iwe n'abalị ahụ. This is shilling with mommy joy. Of course, you know my heaven saying before na mu nwere energy egwe me energy so much na ume mo carry onya na mo young boy do full of life. Na show Ogechi onye ko nwa. I would rather have a daughter like Ogechi than have a daughter like some of you. Chineke doka to wulu ife punish ye meburu nya all in the name of namu nwere nwa nwanyị. I would rather read my lips. I would rather have a daughter like Ogechi than have a daughter like some of you. BPA boom. Man wono boge belubo. Ana ekuye ya got ife ana ekwu. Ịghọtachakwa ife ana ekwu mana ị na-ekele mụ na ịghọta he. But I always use every available opportunity to pass out message and you get just share video from beginning to end. No matter how you think you hate Ezugo, you must learn something. You learn something. You feel you not. Or how go back yare donko. Makana go ba mo donko. No one way ke wo boro wo jigara amara apo. Mana okwefu na page ya agụba donko. O nwa mgbe ke wo ngwa jigara ma apo. You cannot come here
ma ọ bụ onye abatara ebe a kịta ọ mụtara ife nwobere ife ọ na ebe ọ mụta ife ozugbo you must learn something. Onye ọ na-eje ozi trenu ha na-eje somewhere pụta kopu na chen bata ya nkobakwa ya na chen ozugbo o tekikwa off oluwekwa n'ebe ọ na-eje ọha abịaghị ọ nọ on transit ebe a pịa ọpụkwa. You must learn something. Unless na demon nọ n'ime na torment God too much and ihe opportunity nka ya pịapụ demon a n'ime ezugodoro na now ọdago nyegodo m opportunity ngwa ọkwa ekwensu nọ n'ime ehika gbanye m opportunity ivive m na-eme mpịakọta ya ịtara okwu ha etinye nye ọkpọ m ga-etisi ya n'ime ọ ya hapụrịrị ịghọtago. We can't be tolerating nonsense on Facebook now. O nwere ụfọdụ okwu na-eme ekwukọta na Facebook ama like ibu egwu. We cannot be tolerating. We have daughters who are growing up. We have boys who are growing up. Ọ bụrụ anything ka ya da tolerate na-ekwu na Facebook. Ịghọtago? Okwu niile a na-ekwu ya ekwu Ogechi gụnụ ka o mere ụnụ mgbasazie nya kịta gwa m ofufe o mere ka nzu ike wee hụ okele ọtọ mmadụ ego ọtọ nwa gị instead of ya akpọ nwata pịapịa chi gị n'anya ka ọ maa na o mere alụ na ndị Igbo ahụ eme like that n'ugwu nwaanyị ụwa ahụ ya na ahụ nwaanyị wụ temple ya. People will do everything possible to make sure na have a sight of that temple. Nyaki yese na-eke kobo na Facebook. Eworuzie ewoje abịa m ikpe ọtọ abịa m ikpe ndekere ọtọ nya ife aka m bịara ime na ife aka m nwee time ibe ikpe ha ncha sokwu n'ife ji wee mepe Palace of Justice. Ha ncha sokwu n'ife ji wee mee Palace of Justice. Ha ncha sokwu na justice a na-achọ ife na Palace of Justice. Justice against ike ọtọ. What of justice against ike ọtọ? Gụrụ ka Ogechi meru. Onye sịrị m you will have a daughter like Ogechi. Mgbe sie you will have a daughter like ndị akịla ọtọ fa. Ya wụrụ ni nke m uke wotara nke mmadụ wopụ karịa mana nke m selese wepụta. Enukwere ife m kwuru ya wụrụ nke m chialụ nke mmadụ karịa mana nke m dọgbara nke ebupụta ka ishedo anaghị n'ụdị a ọ gwara anaghị amụta ife ishedo anaghị n'ụdị a ọ na ishe anaghị n'ụdị a ị ya amụta one or two ife adụrọ mma. What is good is good and what is bad is bad. Hapụ na Ogechi aka hapụrụ ngwa hapụzienu m oge hapụzienu m oge hapụzienu m oge onwe ife unu ji ya ebe nya jee ngwa hapụzienu m oge ana m ayọ na ayọ hapụrụ m oge nne m na oge nne m ọdụm mba. This your life. Oge is a successful Igbo lady. A very successful Igbo lady. Ogechi anọrọ n'iji ahụ ya eje achụ ego. Ogechi bụ hard working. Onwegodo ife ọjọọ na-eme. I don't need to do much for her to stop. Some of you need Jesus Christ to come down before ajọ omume na-eme apụọ. Bụ mmadụ iji aka sụọ ọtọ ewepụ ọhịa ịtarị na pidgin nke eji apịapụ eji ọnụ efu ekwupịa. Ogechi na ụlọ ọnụ ka anyị ejigba ya okwu ọnụ na some of you are commit go damage anyị eji pidgin were ịtarị were ọbara egwu were ọbara atụrụ na akwago na apịago were nọchago edokwa ọcha.
mmụọ na-ebechazikwo. So gwanụ Mami Joy na Adam aka ọnụ. Go. Adam aka ọnụ. Brother, I'll tell you the truth. Isiokwu ka m bịara ikwu here. Go. Isiokwu ka m bịara ikwu ya. Ya aghọta mmechakwanụ ụnụ agwago m ụnụ na mmechakwanụ ụnụ ga-aghọta ife ezugo na-alụ n'ihu akwụkwọ. Ụnụ ya aghọta ife na-alụ n'ihu akwụkwọ. Ife na-alụ n'ihu akwụkwọ wụ ife supposed na ya. Mana I don't mind. Ana m eme because na mma na ọlụ amara ka m na-alụrụ ndị Igbo. I don't want our prosperous Igbo population, especially youth, to perish because of lack of ignorance. I don't want that. That's not what I wish. I don't wish that. Bye. But we must understand where we are coming from and where we are going. Yeah? If only ewute m, if oje ewute m na mpụta na masị, kedu ife this woman na-akọ dakọ? Yeah? If you think you want to seek justice for cyberbullying, be done with the activities of Palace of Justice. Ha mere the highest alụ emegoro na Facebook n'Igbo, as far as Igbo community needed to concern. The highest conspiracy theory in Fugoro on a Palace of Justice came earlier. Yes. Even the reason you hate Ogechi is still because of even in a Palace of Justice. Mana 90% of people ever was you don't know, and that is what you don't want to know. Mana, don't worry, one day Palace of Justice will tell you and you will know. On this note, I think I will be ending this broadcast. Kabani Amara Imma. Kabani Amara Imma. Hama Abasaga. Hama Abasaga. And if you're not with you, Ichipoli. Yafun no big, Ogechi in a form I had a one Pukana boom. I had never got that things. One need in a year, why you even the way Mami Joy, even Guaria Tata, Navida Homer is enough is enough. Enough is enough. As an Abala folk or Wala, Nawale Piena. Nawala Epico. Fedine Wologe. And Amaganoke. Ah, so would you? And I'm a ganoke. Aha, so would you? Enough is enough. Igomu isn't a laba womb. No patient young way choke absorber enough. I never going to so God bless you. I don't want to say about war or so to about war. Egaruzi ala gbawo yi gbariya ikwe maka otoro gbawo ogbara ka ala waji ife otoro wezigbo ife ana m ajụ ajụjụ ka ala waji ife na ọ ya we mmadụ otoro maka ịgba mmadụ ife fure ya ya ejisi m ala gbawo m ọmọkwa ife mmadụ we ala ifu be na onye otoro na-agba otoro na ala ezigbo ife na-amasị mmadụ ghara ịla mbaji akụ na ekwu ụtọ were ofu ịla mbaji akụ ọwụbịa nka nwunye ọwụbịa nka ewe were ya na-ekwu ụdị okwu a ọ na ịmụrụ na mbaji akụ a na-asị ghara ịla mbaji akụ na ekwu ụtọ na ekwu ụtọ nwere ike nwere n'ọdụ ọmakarị better option karịa ma ịla mbaji akụ so na isi mmadụ ala gbawuo na isi mmadụ otoro gbawuo wu the same thing as ịla mbaji akụ na ekwu ụtọ onweghị nke dị mma n'ime ha. When I know we are you think no will one person do deserve all the evil and you deserve all the good. I don't know if I know. When then I say you gonna go need you wanna choco. Oh, but if I name for example, what if I say now adorers respect the Zionite. Respect the adorers. Respect the adorers and the Zionite. Respect the Christian fold. Let the Christian fold respect you people.
among all these things, what is bad is bad. Now, if I say Joku, na okay, he say you will use that measure against somebody. I want to okay. They go on consider the farmer. Can you go to mobile if I matter not? I may use with spark ya. Or John or Jolo. What we do is we simply give you a dosage of ogo. Let us see how far you can take it. Iwefuna. Never go be one yarinji. Never go be wonka. Never go be wonka. If only Elijah Lugune or Gwesu. Nyana is so quick for way for so. Nyana is so good. If we're bad, has a high woman shall fancha. If you don't on a background, you may share up. The Kuzi Macafada from Amino. Elasha Poso. Go on your puro for Sharafan Chap or half. Apple half of Adam on Amino. Et why is when your discretion when motherfucker they who appear on Amino. Et why that's where their discretion. When man Onya na akpo by referring to Charafancha. Onya mo ha fa nne. We na akpo e mo me. So what we are saying is egbe belu ugo belu. Mana nke siri na ibe ya ebe. Ai ya akwa iwe okwu n'ike. That is my message. Respect each other. Who you deserve look at Kotoye. Who you deserve look at Kotoye. But I will be put every day or only for microphone. Ebuko binka, Ziononka, Ebuko binka, Ziononka. Iyasi ye fada no zuko. I push you against it. You are insulting a reverend father. Chineke. Turn back. I have just put you in a press up na Samisa forest. Mani ishe no yabia. Don't worry. On turn down a more will abia. You have a female. Why can't you caution him? Mani on a comment section here. E na amu ine share up. Ekuzi against father webe ma papa ina insult your father if you know and insult father or father say na Catholic which Catholic church can how many reverend fathers say under Catholic even Catholic diocese of Nnewi but how many reverend fathers say we na mmadụ n'ime ha ka ị na-afụ na abịa na social media soro na-eme ife niile a na-eme ị na-akọ itu onwe mmanụ bupụta ụmụazị akpali ya straight inwe ha idea tu onwe mmanụ bupụta ka ụmụazị were usie nri aja beta na ọ na-eme iche na ihe da akọtọkọ anyị enweghị the likes of Father Chiduru ha na ndị otu ha egbe mmụọ nsọ ha bụkwa ha ahụ fada ịmakwa ndị fada so na-enwere ịmakwa ndị fada na-enwere evo na ụbọchị a Evangelist Ebuka Obi na adreesị ndị Zion nọ na America ọ na ịfọ ndị fada na ndị sisters nọ ebe ahụ were adreesị ya ebe ọ na-ekele fa ọ na ịfụrọfa ọ na ịfụrọfa ka m na-ajụ ama na ịfụrọfa ọ ndị fada dị fa ịma ndị fada one kpọgoro na fonu mụ na ha kwuo ịma ndị fada one na sendịrị meseji ịma ha you don't know ofu fada meti ife ewere generalize ya ndị fada ndị ọzọ niile ọ bụrụ ndị fada niile ka ị na-akparị wanyị na ofu fada akwụtere ife ị na-erespond to
Onye generalize ndị fada niile. Ofu fada akwutekwara ife ị na-respond to. Onye generalize fada niile sị na ị na-akparị ndị fada. Mana fada nke ahụ na-ekwu ife ahụ adịghị mma kọshọn ke na-egbe fada fesisi ife ị na-eme ka anyị hapụ ya ka ọ na-ekwu ivu nna ụlọ ụka fada anyị ekwu onye nwe anyị nọnyere ụlọ osikwa na onyekwala gị o. Fada anyị ekwu bulite na obi ụlọ elu sakwasị ọ ya ekwu anyị asa and anyị gee ntị anyị anụ ife okwu anyị ewee mara ife anyị ya asa ọkara ihe etu a agharụkwa m ụnụ jewara onye nwe anyị dewe ụnụ onye nwe anyị nọnyere ụnụ onye nwe anyị mee ka okwu a mkpụrụ meta mkpụrụ n'ime gị. Ọkwa ime isi ya awụ isi agwọ ncha, ọkwa ime isi ya awụ isi drọn ịdọbalụ ka isi ụkwa, ọkwa ime isi ụkwa ga ahụ ịdọbalụ ị na-eme isi ike ka onye nwe anyị send ya heavenly koboko ewe pịaja agụ ntị gị ahụ n'oke isi ya isi ụkwa ka okwu a wee dissect ya ka okwu a wee baa n'ime gị ka okwu a wee mụta mkpụrụ n'ime gị. Ana m ayọ Chukwu sie na ndị ntị ike niile, ndị isi ike niile, ndị anya ike niile nọ ebe a, ndị ekwu ọzọ ime ọzọ, ndị a na-adụghị mma, onye nwe anyị gbazieru ha, mana ha jụ na ya agbaziri ha, kpọsịa ha anya, buchisie ha ntị ha ji achọ ịda anụ asịrị. A ga-agwara m unu jewara unu chọzikwa m unu afọ mụ na ama na m apụọ na okay, I am off from here. Ka abalị agbala anyị mma. Catch your phone.